Na-ahapụkwa ije ohi na mba. Emeka Anajemba bụ onye Abagana. Ọ sị na ebulu ozu baba ụlọ, otu o si wee malụ mmadụ ole naanị isi. Ebulu ozu, bakpọ be ndị nna ochie niile, bakpọ be ndị nwa dị anya niile nọ n'Ụmụdịọka, asị na nkwa ndị ọgọ ngọkọ ya nọ n'Obosi, ụlọ n'ụlọ, ka o si malụ mmadụ ole naanị isi. Abụ na onye ọbụla na-emedebe emedebe ihe n'oke. Ebe akwa ka ya ebe ebunye anyị ozu, otu ndị Igbo si debe ya, ebe akwa ka ya ebe ebunye anyị ozu. Oge ụfọdụ kwa, o nwere onye ya amụta ụmụ Ana m eji eji. Obodo na nga ọ bụrụ ụmụ isi ahụ na-afụta ịbụ ọnụ ta na-enezi ozu ndị ọzọ nta akọrọ ha akọrọ, a sị na ozu a ga-adọ ka ha natasịa oge ozu ha nọ arụghị nọ bụkwa nke nke South Africa ụlọ ogburu anwụrụ ike egwu dị ya ọnọdụ na nga n'ebe afọ. Ọ ma natanwu. N'ọnya ka a na-eche. Ya bụ na ozu baba ụlọ, otu o si malụ mmadụ ole naanị isi ịma. Ọ dịghị afa nna ya. Ọ sị na mgbịrịgba adịghị ama na ezi na-atụ egwu. Mgbịrịgba adịghị ama na ezi na-atụ egwu. Ee, ma mgbịrịgba Ama mgbịrịgba. ma ọ bụ ndị Igbo na-akpọ ya ataṅụ. Onye ọ ezigbo afịa ataṅụ. Ee, ọ maka ife na agụ taṅụ ntaṅụ taṅụ ntaṅụ, a na-akpọzi ya ataṅụ. Onye ọ bụ ezigbo afa ndị Igbo na-akpọ ya. Na ozokwu ezo baba ụlọ agwọ nụ ya, o siri ezi eze ọ nọ pụọ. Onye bụ na onye ọna bụ mgbịrịgba n'ukwu ada atụ egwu ebe ọ na-aga. Ọ bụrụ na ndị nche ndị nche chee n'ụzọ ruo ka mgbịrịgba na-akụ, fa amalụgo na onye na-akụ ha ada atụ egwu. Mgbịrịgba na-ama ebe egwu na-atụ. Isigodo ka izolo izolo wee gafele na na egwurukwa ebe a ka njide mgbịrịgba aka onye nwe ọtọ ya nkwa echi efu na onye adọrọ m ịba na moto ya maka na ọ dọgọrọ m enwu. Cha cha. Ee, mana onye egwu na-atụ, maka onye ọbụla n'elu ụwa ga-enweli onye na-atụ egwu. Eziokwu. Ụfọdụ ga na onye nwunye gwara gị eme na n'ime ihe anọsịkwa m na okwu eje eme nje ka eme ya ife ịlụta na ọfụ m, ma ọ bụ ịfụ ịfụ ịṅụcha nkwụ nkwụ a na-abaghị na na-eji egbu ewu esi. "Hey, nwunye m afụkwa na m ofu m na nzugbo ya na na luo onye na-achọ udo bụrụ onye aṅụcha na-egbu ọsị nwunye m bụ ala gbagbo ya na ọ eme m ọrọ m na-anụ ya." Iruo na n'ezinụlọ onye dị otu a, ọ dị egwu isi nke ọ na-enwe ọdụ ya bụ na onye ọbụla ị ga-enwere onye na-atụ egwu, ma nne gị, ma nna gị, ma ọgọ nwoke, ma onye mụ gị na agbamakwụkwọ, ma ọ bụ ọ gaghị gbara odibo, ma onye nkụzi gị, ma ọ bụ diọkpara nne gị a na-ejighị ọpụta na sị ka anyị nenezie.